Ọhaneze ndị ọma ndị na-ege ntị, anyị nọ n'Obi Igbo Ghana nke onye ndu ndị Igbo niile n'ala Ghana bụ Eze His Royal Majesty Eze Dr. Ambassador Chukwudi Jude ihe na-etu. Mkpụrụ abalị ole gara aga anyị nụrụ ka esi na-ebo nwa amadi a ebubo dị iche iche na ọkpara nkata na obodo Nigeria na ndị ọhaneze na ha gbakọrọ aka jide ndị IPOB wụ ndị nke nọ na nzukọ. Mana anyị nọ ebe a anyị nwa ndị wụ ndị nta akụkọ ka anyị were nụ site n'ọnụ ndị chief, ndị nze na ndị ọzọ nke nwere n'Obi Igbo n'ala Ghana. Eziokwu mbụ ndụ ihe a mbụ afọ 9 ka anyị chiri nwokorobịa ahụ mbụ His Royal Majesty Eze Dr. Ambassador Chukwudi ihe na-etu echichi Eze Igbo Ghana niile, ya bụrụ onye ndu anyị da-achịkọta anyị. O nweghị ihe ọbụla mmere n'ụlọ anaghị agbakọta maka ndị ụmụ Igbo niile. Mmeri ya bụ na ndụmọdụ ka anyị na-achọ ka anyị nye ụmụnne anyị bụ ndị zipụrụ ozi nke ụwa gbasara Eze Igbo Ghana, maka na Eze Igbo Ghana bụ onye Chineke nna ji wee na-enyere ụmụ Igbo aka na Ghana. Eze Dr. Ambassador Chukwudi Jude ihe a na-etu anyị maalụ abụrụ onye ori, ọ bụrụ onye ama ụgha, ọ bụrụ onye na-aghọ aghụghọ, ọ bụkwuru onye na-aplan imegide mmadụ. So ọ ga-anyị nụlụ efe a o butere iri nne anyị na-asị anyị bụ ndị ichie na Eze Chukwudi ihe a na-etu anyị maalụ bụ somebody dị very straightforward, na-enye ndị Igbo aka ma ndị Nigeria niile nọ na Ghana. Ọ na-enyerufe aka rinne for the past 9 years echili eze. So kedu etu ọ ga-esi wee nọkọtakwazịa ndị ọ na-azọ osolukwa gbuwefe egbuwe? Biko onye isi, dịka ihe a si nọ na-agba kemgbe anyị si were na-anụ ya, anyị ghọtara n'ezie sị na ihe awụ na social media ka ọ na-agba. Enwekwanụ ka esi were site n'ọfịs, big office ndị IPOB were na-eme nwa amadi accuse. Biko kemgbe ihe a na-agba enweela n'ikunu si were nụ site n'ọnụ ndị isi ndị IPOB? Nigeria ekene unu, ndị Igbo ekene unu. Ife mele ya bụ na ọ ga-anyị nọlife ezigbo iwe wele anyị wee chọba ka amala ebe o si wee pụta, and anyị emesigo wee chọpụta na ife a bụ ndị ilo na-aghọ aghụghọ anwa, na ife esi ọkwanụ na ọfịs ndị IPOB. And etu Chukwu si ala ọlụ, onye isi ndị IPOB na West Africa abịakwugo kwue na ife esi ọkwa from their office. Ekene m unu ndị Igbo ndị ọma na-ege ntị. Afa m wawo Chief Madabuchi Ọha Ọgarasinachi ndị Igbo na Ghana, na ụkwa na onye na-anọchite anya ndị Igbo na Kasua dịka onye na-apụtara ha dịka eze udo ha na ana Kasua Central Region. Oge anyị nụrụ ebubo ụgha niile a ha na-ebo, ọ gbagwojuru anyị anya, mana ihe kalakwala anyị obi mere anyị wawo ndị iche na ndị na-anọchite anya ndị Igbo na mpaghara Ghana dị iche iche ji wee gbakọta n'Obi ịbịa kwuo okwu a n'ụbọchị taa. Wụ na anyị enega ya hụ that na ndị ọjọọ juru ebe niile, na ụfọdụ jụ ndị chọrọ ka anụ afa ha. Ọwụrụ ihe ha ma ha ga-eme a ga-eji n'afa ha, na-abụghị ka ha bịa mebie afa Eze Igbo na Ghana ka ọ wụ na anụwala afa ha. Aha m bụ Chief Herbert Kevin, Omeọgọ ndị Igbo 1 na Ghana. Ihe niile agbaga na ọ gbara Igbo gharị gbakwanụ m dasị ihe o juru m anya, because nwa amadi a na-ekwu okwu ya wee Eze Igbo, nwa amadi a na-ekwu okwu ya wee Eze Igbo, Eze Dr. Chukwudi ihe a na-etu onye anyị nwa ma na Ghana kemgbe ohu afọ gara aga before ya bịa wụrụ eze ọwụ. And enyochara anya dịka onye isi ndị ichie kwuru, enyochara anya nyocha ihe gbasara eze awụ onye ọla ahụ na si mee ya eze.
enyochara anya nke ọma nyochaa nke ọma ọfụma ma ya na-esi bifo asị oke ihe a na-arụrụ gị emekwana ihe ya mezie ihe niile ọfụma so onye mere na ahụ ndị niile emeghị ihe ahụ mgbe okpuru ka ha gbaga nwa amadi atala ndị Igbo ahụ nke nnukwu na Ghana kemgbe afọ itoolu gara aga ọ pụtara mewu ihe ọ tala ndị Igbo ahụ. Eze Igbo is a broad network in Ghana, and ozi ọbụla Eze Igbo na-ezi na Central Region as onye ochiri echichi na Kasuwa ọ na-eme ka m nweta idea biko ndị Igbo ndị nwe mmadụ ana m achọ ka ọnụ nghọta na during the lockdown Eze Igbo did a lot of charity works for ndị Igbo. A lot. I'm too emotional about this. Even some people who are in hospital, Eze Igbo called me, and I will send the bill to them. He sent me money to pay. Those pregnant women, our mothers, those our fathers, who are, in fact, think that there's no hope, but through Eze Igbo they have hope. I pray that God will guide him, protect him, and guide all Igbos in Ghana. Aham wo Chief Godwin Uche Anyong, onye isi ndị Ọhaneze Ghana chapter. Since abalị ole gara aga ka m bịara hụ n'akwụkwọ ihe gbasara ebubo a na-ebo Eze Ndị Igbo na Ghana, karịchakwa nke na ndị Ọhaneze sokwa n'ime ya. Ya wuru ihe wute nyere mụnwa nyekwara ndị Ọhaneze niile bi n'ala Ghana, n'ihi na o juru anya otu mmadụ ga-esi chee echiche si na ndị Ọhaneze nke ndị Igbo gakwa akpa nkata ka bịa bụrụ ndị Igbo. Mana m lechara ihe ahụ ebe ọkwanụ anọọla m n'ala Ghana hụ ọtụtụ ihe niile na-eme n'ime ya, nke kachasị nke ihe gbasara nzọrọ onye ga-achịnụ. Mụnwa na onwe m kwekọta n'eziokwu ọwụ aka nri dị iro ndị na-achọ otu ha ga-esi megide onye ọchịchị nke na-achị ndị Igbo. Nke kachasịkwarị nke unu lezie anya, o nwekwa ndị iro nke ndị Ọhaneze nwere obodo Ghana, n'ihi na ọnwa ole na ole gara aga ka otu nwa afọ Igbo kwa kpọpụrụ ndị Ọhaneze ụlọ ikpe nke anyị na ha ka nọ n'elu ya ekwuchabedo okwu ya. Ya wuru ihe na-awụ ihe mwute nyere nwa nyekwara ndị Ọhaneze Ghana otu ndị Igbo ụfọdụ si na-akpa agwa n'ala Ghana, n'ihi na anyị chekwara na ihe gbasara eze nke kwuru okwu ya mebie since afọ itoolu gara aga na ọ bịala n'isi njedebe. N'ezie anyị bụ ndị nta akụkọ Eze Igbo TV Ghana, anyị abịala n'obi Igbo niile na Ghana, anyị abịala n'obi eziokwu. Anyị achụtụkwala n'ụmụ ururu ajụjụ dị iche iche na ndị nze na ndị ọzọ nke nọ n'obi Igbo Ghana. Anyị anụkwala n'ihe ha kwuru, egwu unu eziokwu. Akụkọ a niile a na-akọ, ife a niile a na-efe, ihe a niile a na-ekwu enweghị nke bụ eziokwu. Anyị enyochala ya hụ na onweghị nke bụ eziokwu. Onye ọbụla ga-ebiko ebe ọbụla gị nọ gaa hụ ma mmadụ post were gị ma mmadụ asị gị na gị lekwe ihe nke Eze Igbo Ghana mere, si ya na ọwụ asị na ọwụ okotoko asị nke si n'ala ọkụ mmụọ na-apụta. Aha m Chief Blessed Victor Chibuisi Ndụ Ejikemowa. Biko ihe ọbụla gị wụ ihe nụrụ, biko amela ọsịsọ buru ya gagharịwa. Biko achọrọ m ka ị follow Eze Igbo TV on social media in general and Eze Igbo TV as well. Biko ị ga-ama nke bụ eziokwu. Biko asị m ndị Igbo ndị ọma na-ege ntị, ya gaziere unu ndụ mmiri ndụ azụ anwụla mana mmiri ataghị. Ndị Igbo anyị ga-ebi ogologo ndụ. Igbo nọ na Ghana, ogologo ndụ bụ nke anyị n'okwu udo.